Ụmụ Igbo ekene m unu, ndị ọdịnala ekene unu. Asị m udo dịrị unu, udo dịrị unu niile n'ofu n'ofu. Udo dịrị unu. Tata bụ Orie, tata bụ Orie. Asị m ndị Orie niile, Oke Orie, Mgbe Orie, Nwa Orie, udo dịrị unu. Ekene m unu, ekene mmụọ na-emere unu ibe. Ndị enwere ndị jụrụ ajụjụ, enwere onye jụrụ ajụjụ na Facebook. Ọ sị na o nwere na ọ sị na sayensị ọdịnala. Mana ndị Igbo, agwara m unu na ndị ihe na-eme ndị be anyị si anyị n'aka. Agwara m unu ejizi na okwewere oyibo, unu ejizi na oyibo nwa translate Igbo. Mmadụ sịrị Igbo ebe a ọdịnala. That is the study of the land, the study. Ke wo study wo science, ke na-akọ. Science was systematic study. Ordinary was study. You mean real philosophy, nothing more, nothing less. So this philosophy, ordinary, gave birth to omenani. Ya Igbo ka asụrụ ebe a, asụghị Igbo ebe a. This is Igbo. Because of your passion and sentiment, ị na-eche ihe ọzọ, iche na-echu aja na ịchụ aja igbu ewu, nonsense, ihe nwere isi. Ihe ahụ private something, nwanne iche Igbo oke Igbo, onye nwe esighị egbune. Mara na ihe ahụ ya private life. Don't make it a public. Ihe nna-achị ime ka ndị be anyị mara, nwanne iche Igbo oke Igbo, nobody cares. But ọ bụ public something, don't impose it on people. It's your personal something. Nwanne ọ bụrụ na ije na nke dibịa, ka dibịa gbara gị afa, ihe ahụ your personal something. Onwe ihe o nwere ụtọ ọdịnala. It's personally. Ordinary way philosophy is a part of science. Ordinary. Omenani. Ome ka ndị si eme na be ha. How do you get to omenani? You have to man ihe omenani before you na-agwokwu omenani. Omenani, how do you get to the culture you are talking about? Iche na culture sidenu weda. O ihe na-echek. No sidenu da. Mba. Mmadụ mere ya. Somebody created it. Just for a way of life, created it through a systematic study, information, because science were law. The nature, universe is a law, govern law. There is a law, govern everything. There is a law. How do you know about this law? By studying them. So we apply them, because I remember, I saw that the member of life, the nature, the universe, everything. We human beings among human beings. So we apply this nature, the law of nature, we apply it and call it omenani. So si ihe ndebe anyị wepụta nwụ na omenani ndị nna nna anyị Igbo ọgwụna. So ọgwụna, so si ihe imepụta omenani nna nna anyị ha nwere thousands of science, thousands, millions if not. So si ihe maọbụ Igbo ọkọ kọpịrị one na-enwere isiri akọghịrị. Kọpịrị one, the worst one. Kọpịrị one, the worst one. Ọwụkwa ha na ihe ahụ no ọwụkwa associated, ihe ahụ individually. Maybe you think because enwere doctor for dentist, enwere doctor for anya, enwere doctor for operation, enwere different doctors, different one. So ịchụ aja ọ bụ belong to the doctor house. So ọ bụ na ndị doctors enweghị ike ime onwe ha organize, they updated. Mara ihe anya ndị China efu na-eme ọgwụ dị ọkwa the same ndị dibịa, ọkwa ndị China bụ ndị dibịa bara for their own. Transfer na life change go na this way anaghị anyezi ha agaziri ha n'ihu ha atọ no transform all this dia dibia into something else, send the ụlọ ọgwụ na Africa, the same thing in Indian, the same thing ala bekee. So ndị Africa si na ha achọghị ime update nowhere, mana ha ga-ewere ego jegoro ihe ndị mere update, mana isi ha ma update ọsịgo omenala. Gịnị bụ omenala? Omenala bụ culture. Ka ewu culture were cultivated way of life. Cultivated way. How? Through a systematic study. Then you go to science. Because not by science in Kendo Igbo. No. Science means something because nature is nature everywhere. We have nature the nature with the sentence. And when you decide not vibrate more higher than other places. But the same law is applicable to everywhere, everybody. The same law are applicable to everywhere, everybody. Nothing more, nothing less. So Igbo is your man. You go to ordinary, ordinary. The study of the land, the study, systematic study of the land. Nothing more, nothing less. It's empty. So all depends on he created to govern your physical life you live. So ama mụ na chere enwe ihe si n'enu wee daa. Omenala Igbo si n'enu wee daa.
onwecha ndị sị na tradition bụ omenala. No, tradition is a trade. Trade is a borrowed way of life. That is tradition. Tradition abụghị culture. Culture bụ nke ị mere n'onwe gị. Tradition bụ nke borrowed way of life, nke ị mere borrow. That is trade from French word. Tradition came from French. Go and Google it. So trade, ihe na-akpọ trade or tradition, trade. So you are trading with somebody's way of life. That is tradition. Omenani bụ nke anyị na-eme na be anyị. How do we get to omenani? Through the philosophy we created, ordinary. Study of ordinary. We create a philosophy through ordinary, then make it omenani. Anyị na-emezi eme na be anyị. Simple as that. So ihe ọ bụla ị chọrọ ime ị ga-eme, anyị chọrọ ịma, mana ihe anyị chọrọ bụ anyị chọrọ ndị be anyị na-ata ahụhụ, nwere ihe ha nwere. So I try to modernize this culture to create job, create work for our people. We want to modernize this thing. Who cares? Nobody asks you not to do anything. Man, this is omenani. I try to make all the vibrant. Iga hebu oko gasa obara. Nilo. All the against nature to start with. I can prove it, but now sick up. Then you take it personal. I don't criticize it. It's not you. If you want to do, nobody cares. It's your own. But don't extend no menani because of menani. Doctor everywhere. That is doctor everywhere. There is doctor everywhere. And when doctor na labeke or menani, it's hospital. Gini kadibia na medibia na about it's hospital. Oh, privatization. So when you live with the culture, a way of life for growth. Ịrụ ụzọ, igbo mmiri, ime ọkụ, ihe niile a bụ na culture ka ọ dị cultivated way of life. Also ịchụ aja life mere included everything. Sickness mere included, school mere included, roads, bridges, electricity, everything dị included in culture. Before culture were omenala, ya bụ country. Because of Nandocha mere impose their way of life on you, it was a country. No, before it was omenala. Why was the country? Omenani or culture or country before. That is original country. Before the Ndoche with their own impose. America everywhere, in Africa, maybe in the Marquesa culture was here and then Takara. Mba. One never no mamma even surrounded my hand. Mamma even surrounded my hand, because the mamma, because in a they go in a Google. Je na nwere onye na-egwu okwu taa o si na ya jere ebe na mama ebe o si ya jere ọ dịkọ na YouTube efube ndị NASA ndị NASA na-eje n'ọnwa ruo ebe ahụ si na God is great. Amaghị m onye kwuru ihe ahụ si na God is great. O si na ọwụ na ụlọ ndị ahụ nso ha egwu ya aka n'anya ha si na amụ na ọ ga-esi Afrịka bịa. O nwere lọk ọ bụ na ị nwere anwa gwazi ha na isi Naijiria wee bịa na oyibo onye Igbo na ụnụ na-egbu ọkụkọ nwanne ere nkịta goro enwe ihe ntụgwu n'obe. Ị nweghị ike isi onye ụka eje n'ụka niile egbu ọka achụ aja. Ị gaghị eme nwunye because onye rere nkịta goro enwe ihe ntụgwu nọ na be ya. Mummify, if ịchọ ịgwọ mmadụ, you study the body. Dibịa ga-eme nwunye. Ị were dibịa wụ doctor. Onye na-agwọ ọrịa. Ọ na-agwọ ọrịa, agwọ ọrịa. Ọya bụ ọgwụ ịgwọ mmadụ. Or you have all doctor omenala is doctor, but not because of I found through this doctor. We founded this doctor, so it's one part or a part. It's a part. It's doctor na agwoya. So poor omenala, the culture. No, it's one na agwoya. Manaketa was onye sigi na ola nro. Isi awete ego ka ejeje gbori ọkọ na mmiri nonsense. Tajwa isi omenala. Hey. Onye jere Malaysia, nwanne ijere Malaysia, ị naghị agba bọọlụ, ị naghị eche bọọlụ, ịkpọsa ha ya, ịbụghị lọya, ịbụghị jọji. Nwanne ịfụ na normally ị kwesịrị na-ata ahụhụ, mana enwezie ka isi wee dị lọki nwee ego nsogbu adịrọ. Ma normally ị ma na enweghị ihe ị nwere, so enweghị ịbụ onye nkịtị. Mana ị ga-agbozi ya enwezie ka isi ọrụ nrọ fụ ebe ị na-egwu mmiri n'elu mmiri. Asị gị na ọ bụ ndị mmụọ mmiri na-asị gị ihe eje gbuo ọkụkọ, gbuo ewu, ta nonsense. Nwanne ị na-egbukọ ọkụkọ since how many years? Onwe ihe na-eme igbuchakwa dị ọkụ, nothing happens, nothing changes. So ọ dị ka onye jere ụka isi ejezi n'ụka mana ị na-egbu ọkụ, isi mmadụ ejezi n'ụka mana ị ka na-egbu ọkụ. So ofu ụgbọ bụ nna abụ because ọkwa the same ideology
i believe na ụka ga-emere gị ihe, onye a believe na Jizọs ga-emeri ya ihe, onye a believe na Jizọs ga-emeri ya ihe. So if you want to do iweta ọgwụ ahụ practically, i were rụọ plan, i wuru this plan lesie ndị mmadụ nwee ego, ọ ebe a na-eburu gị jee Amerịka, that ọhịa bụ sayensị, ọhịa bụ ọgwụ. i were ọgwụ ahụ wee rụọ sayensị, ọ bụghị nọkọta igbu oke na 20 naira na 10 naira. Nke ahụ nza ka ị gbara nwanne, ijere ọhịa gbaa nza, ijere ọhịa gbaa nza. This information a ọ bụ ihe a na-ekwu abụghị about omenala, ọ bụghị omenala, no. Ihe a na-ekwu bụ na information, anyị chọrọ use information ọdịnala nke dị n'anya anyị, we want to use it. So unu na confuse na omenala na ọdịnala, ọ bụrụ ofu ihe. Omenala bụ nke a na-eme eme, mana nwanne ifu na o nwere kọntrị na-eme ha nwee lọ asị na lọ anụ adịghị mma, mee abolish change n'ụlọ. Omenala ya adịghị mma na ụnụ afụ ya na corruption ka ọ bụ. Don't you see it? Nwanne eji ihe ọjọọ anyị isi, mba, ejiri ihe ọjọọ anyị isi. Omenala ndị Igbo adịrọ mma, onweghị ebe aghọtaghị everywhere. And ọ bụrụ omenala bụ ihe a, because mụnwa na onwe m anyị know where they change it. Ama mgbe e chenjiri that in 1900, so ndị ọjọọ ewere ndị ọjọọ tii na power. This ndị ọjọọ anụwa create this nonsense ya ka ha wee nwee ike, because nwanne ihe ọbụla ịkpatara n'azụ ite bụ ihe rere ọkụ. This yo aja anụnwa a na-achụ, the only benefit is to go against somebody, pump and play, because ama m ọgwụ. Only benefit ị ga-enwetenwu na this gbuo because ị gaghị give life for nothing. Arụsị enweghị oji ndụ eme. Unless me na manipulate, you want to take something you don't have. Ị na-ewere ihe ọbụrụ gị nwe, you are stealing. Ị na-ewere ihe ọbụrụ gị nwe. That's why at the end of the day, kedu ihe ga-eme na consequence ka ọ ga-enye gị? Ọ gaghị enye gị ezigbo ihe. At the end of the day, consequence, and you must pay. You must pay for it. Ị gaghị ewere ebe ifili na ọkọ nwere ndụ, ọkọ nwere ndụ kwa ya, because ọ bụrụ na ọka ha enwe spirit, ị gaghị use ya at the first place. Kedu ebe spirit ahụ gara mgbe i gburu ya? Ọkwa nwere ihe ị na-ekwu mgbe ahụ ị na-egbu ọka ahụ, mgbe ka ebe spirit ahụ gara, ọ ga-aga na sọnwụ ya na ọ gaghị efe n'elu, ọ gaghị efu efu. The spirit ga-aga sọnwụ ya. So mmadụ atịzi nara onwe ya asị, nwanne inwe moto ga-adịghị mma, ịrụọ ya okwe ha nrụta, etufuo ya egoro moto ọzọ. Ịghọtago? So ya ka m gwara unu na a ga-eme otu ọdịnala ahụ, filosofi ahụ dị, the information dị, eme otu ya arụọ ọdịnala ọfụ, were ndị dị mma, ọdịnala omenala ndị dị mma, o nwere ndị dị mma, ọ bụghị ndị dị njọ. Ewere ndị dị mma moduo ya wit ndị ọfụ, wepụ ndị na-adịrọ mma, o mee ọ dị standard, so we can challenge anybody, challenge ndị ụka, challenge ndị ọcha, challenge onye ọbụla. Mana ọ bụrụ ma nke anyị wụ ngwọrọ, anyị adịghị mma, polisi adịghị mma, kọtụ ọbụla nna amaghị arụ baisikụl. Omenala ya mara arụ baisikụl, ndị China, ndị Europe, ndị na ha bidoro ọsọ ha omenala na-eme omenala ya, na ndị Juu, ndị ọbụla omenala nke ha mara mma, anyị na-arụ plen, arụ ụgbọ mmiri, arụ moto, arụ ihe niile. Nke anyị wee ọkụ ka anyị na-egbu awụsasị ọbara evri na-akọghị ọjọọ si ọbụghị omenala kọlchọ ka ịhụ kọlchọ. Ọ bụrụ na ị maghị about social studies, ị maghị ha na-akpọ kọlchọ. If you don't know about social studies, mara ibe culture. That's why Africa na agadi. Go to South Africa, gaa South Africa na ndị ojii nọ ebe ahụ na ata ọfụ, ndị ọcha na-eri uru. South Africa na Africa, na lap Africa, everywhere ijere. Go to Jamaica, go to Caribbeans, ndị ọcha na-ebi ọfụma, ndị ojii anaghị ebi ọfụma. Why? Because ha emeghị understand that na this hand nwere ihe ọ na-arụ n'ahụ mmadụ, anya nwere ihe ọ na-arụ, imi nwere ihe ọ na-arụ, ọnụ nwere ihe ọ na-arụ na body. That is all ya ga-ebe replicate. You have to replicate this if you want to create a society, a culture, omenani. You must replicate this thing into omenani, so that everybody, every branch nwere ihe ọ na-arụ, nwere ihe represent. Ja pụta na aka bullshit. Mba. Nwanne mmadụ kwuo ihe ka karịrị metụrụ m ya. As long as na ikwuru ihe karịrị mma bịa ka m mụrụ ka m mara ihe onye na-akọ ihe a. Mana ọ bụ because of na m enweghị ike challenge nwunye njide nonsense na-akọgịrị. Mba. Nwanne onye ọbụla gwara gị na igbu ọkụkọ na ime nonsense ya bụ omenala Igbo, isi ya nwoke m gaa mebe na ya adịghị, nsogbu adịrọ. Gaa mee na ya adịghị, nobody cares. I don't care. Ọ bụ personal ka ọ bụ. Nchọ ime eme, ịchọ ime mana ọ bụrụ omenala, so that I leave way open to anybody. Leave it open. I depie open. Debe ana Igbo open to anybody. Onweghị, you can never, inweghị ike win ndị ụka with that thing I tell you, because no, ihe a na-atụ ụjọ. Ọ na-atụ onye nkịtị ụjọ. Onye ahụ need ihe na-eje ụka wee nwee na anyị na-aga n'ụzọ na-apụta ebe agburu ọgụgọ, debe isi were ọbara fekasị ya wute ugbo n'ọgụ. Ọ ga-asị nna gịnị bụ ya? Onweghị onye na-adatị ndị agaghị atụ ụjọ. So ị gaghị win nwee any soul with that. You will be isolated.
ị ga-adị isolated. Ndị ọcha mere law na be ha igbu anụmanụ in public jee nga ma ịkwụọ fine. Igbu anụmanụ na iro ije nga ma ịkwụọ fine. Ọ sị gị na ha mana na-achụ aja mana ha ma the consequence of aja. That's why ọ bụrụ na ewelesi ma enwere ezi nnukwu ihe na-eme gị na enwere nnukwu ihe na-eme gị na asị na ebe aka ya esi agwọ gị nwanne ije na nke chief priest high priest gị na high priest eme ya personally gị na high priest eme so onwe ihe gbasara anyị na ya personally gị na high priest na-ekwu so ị gaghị apụta n'iro omenala ebe ọ bụla ịpụta ike akwara ed gị n'izu kechichi akwara ed were ọbara gasasị ebe ị na-esi na omenala ka ihe omenala bụ ya ka omenala ka nwanne omenelu ka ị na-eme ihe ọhụụ omenala because na asị na ndị ụka na-asịzi asị ka ndị nọnsensị were nọnsensị gajọrọ ebe wepụ ihe ebe biko ọ maka asị na ndị ụka ama ihe a na-eme eburu nọnsensị bata ebe wepụ ihe a mmadụ fụ ụzọ na na-egwu esi eje n'ọnwa kpọrọ nọnsensị na-akọsịrị mmadụ ụzọ ebe ndị nkịtị je nna biko ọkwụ na maka anyị na-ekwu maka ndị boys a ga-emobilize organizers ọkwa ha ihe a ka anyị na-akọ ọ bụghị maka datịrị ka anyị na-ekwu anyị chọrọ ịchalenji anybody anyị chọrọ any civilization anyị chọrọ ịchalenji ha we want to challenge them by show ị ga-egosi anyị ihe ị na-eme if you want to challenge anybody in this life show practically you make them irrelevant ọ bụghị ọnụ pụta n'ọnụ na-akọ ndị kristian eme gị ndị kristian eme gị at the end of ikwuchakwa ihe anyị na-ekwu iburu ọkụ gbupie isi ghaa naanị ka ezigbo ihe na-asị mmadụ ejere na kraịst oge nke nwa na-achọ na okwu arụsị nye nwa na-achọ na chọọchị ofu ihe ahụ ka unu na-eme chukwu abịa ma asị gị chukwu asị gị jizọs asị gị nke ha na-akpọ ya mmeri asị gị ofu ụgbọ bụ unu niile until you know that Nongwa with the God Nongwa nwere right to control because arụsị ha emere ya ụfọ justice arụsị ụfọ justice is nothing more nothing less so onye na-egbu ọkụkọ ịnọ na nke gị you are on your own ị na-egbu ewu on your own na-egbu ewu on my own I don't implicate ndị Igbo ọdịnala Igbo omenala Igbo because of my own primitive ideology or because of my own intelligence no ihe anyị ji wee were ọdịnala anyị ekwuru maka omenala ihe anyị kwuru bụ ọdịnala because of ọdịnala bụ the science so anyị kwuru ka anyị je were the science werezie wee dozie omenala mere ngasa omenala anyị mere ngasa onye na-bụ onye Igbo sị na omenala anyị mere ngasa ịda na ịmaghị eche uche ọ na ịbụ onye ọjọọ na ihe ọjọọ na-adịghị ahụ mma because a natural person ga-amagodi na igbu anụmanụ adịrọ mma ọ bụghị maka ịchụ aja a natural person onye ma about natural mana igbu anụmanụ adịrọ mma mana ị nwere ike iri ya eri but with sympathy na need iri na ịmago sympathy mana nke igbu ejoso you giving a spirit away of animal kegbuo were nke gị nye ha give them your own nye ha nke gị na ị na-ama ihe ọ bụ the same way si ga-esi wee ka animal nye ha nke gị nye arụsị ahụ nke gị na ọ bụ na arụsị nwere ọnụ gwa gị sị gị wetara ya ọkụkọ ga-ata ịgwa m nna biko nụ achọghị m ikwu onwe maka ihe m ji ekwu ya nwe ndị dị na Facebook wee na-asị the difference between science ana m akọwa ihe sayensị ihe sayensị pụtara sayensị wee a study of law of nature systematic study of nature that's all so ọdịnanị Igbo ka asụrụ ebe ọ bụghị oyibo ọdịnanị na the study dị naanị the study dị naanị so the philosophy I created from our indigenous study anyị emezie practically ọ bụrụ omenanị anyị na-emezi ya eme so ọdịnanị philosophy get back to omenanị ọgwụgwụ nwezi ihe ọzọ so ọ bụ sayensị ka a na-ekwu maka enwe nothing more nothing less maka ndị aghọtara ịghọtago so onweghị onye bere ebe a ikwu maka ihe unu na-eme nke onye na-eme ya jisi ike asasị always mana nwanne anaghị eje ụnyaahụ eje anyị anaghị na-ekwu na anyị ga-abanye aeroplane ebe a na mbanụ anyị ga nwanne cheki enu anyị bịara for ndozi so cheki enu just check yourself ndị nkịtị nego ana Igbo nego ana Igbo look at ana Igbo look at your land na-ekwu na-akọ maka ọkụkọ na ewu ebe a nwanne agụ ewu gọm jegoro ewu taa ụkọ gọm goro ụkọ taa ana m akọ nọnsensị vote of ndị na-achụ ha aja ha ọnwụchago ndị na-achụ ha aja ha ọnwụchago ndị ọcha achụọ na aja ha ọnwụchago ha niile ọnwụchana ndị Amerịka ndị ojii nọ na Amerịka na-amaghazi ebe dị afọ fada asịsị wee bịa ha ọnwụchana must you chụọla aja pụrụ onye Igbo nna hapụnụ datin ya 24th century ka a nọ si n'ebe ahụ tụzụpụta
si na ebe a nzuzu pụta. Ọ bụghị aka nna gị na-eme not destiny nke ịfụrụ abụghị nke ezigbo. Ọ bụrụ na nna gị bụ dibịa, nna gị bụ dibịa professionally, ọ bụ onye na-agwọ ọgwụ, ọ na-agwọ mmadụ professionally, ọ bụ akara aka ya, ọ professional ka ọ bụ. Don't mix that in, all professional ka ọ bụ. Imix na don't mix it. Professional kama ihe mere bụ na ọ bụ indigenous ka na-akpọ ya indigenous dibịa, indigenous onye dọkịta ọgwụgwọ. Ụnụ akpọ wepụta na aka enwe n'ofe bifo aka mmadụ. Omenala Igbo adịghị corrupt, nke anyị nwere na corrupt one. Anyị ga-ewerekwa dị sama ọdịnala mee tụọ ya hitie ya ọgbazie mee new omenala, ọgbawa generation gap ka anọ. Anyị ga-create a society that will prevent 200 years time ụmụ anyị enwe ebe ha nọ. Nwanne ihe unu na-eme 20 years time Igbo apụ from map. With this thing I swear, I promise you 20 years now Igbo apụ from map. Na consider na ka ọ dị na echi meka enwebe ihe anyị nwere ike kwuru ihe ọ gaa ihe ọzọ. Echi ka anyị ga-ebutu ndị chọọchị na anyị. Ọ because of ya mfo na Facebook ka ntị wee kwuo ihe onwe ihe ọzọ ntọrọ ikwu. Echi ka anyị akọ ezigbo akụkọ, echi ka akụkọ dị onye ọbụla gere ntị. Echi ka a ga-awụ ndị ụka na anyị. Ọ dịbakwa na echi.